Gịnị bụ depend n'asụsụ Igbo? Depend bụ depend ihe ọ pụtara bụ ọnọdụ. yes, ọnọdụ. Depend bụ ọnọdụ. Depend n'asụsụ Igbo bụ dabere odogo anya kịta. yes, onwe ịmụta kịta. amụtakwara m. Gịnị bụ affordable n'asụsụ Igbo? Affordable bụ ihe dị mma. You are very stupid. In fact, you are very, very like 10 times stupid. Affordable bụ ọnụ ana. Okay. Gịnị bụ accurate n'asụsụ Igbo? Accurate. Gịnị bụ accurate n'asụsụ Igbo? Photo. Akilu. Accurate. Amara m ya. You be mumu. Gịnị bụ legacy n'asụsụ Igbo? Legacy. No be juju be that. Legacy n'asụsụ Igbo pụtara legacy bụ akụ nna. Hey! Bros, no be juju be that. Let it shock you. If you let it, I no complain. Legacy n'asụsụ Igbo bụ ihe nketa. Gịnị bụ certificate n'asụsụ Igbo? Certificate bụ akara iji gụpụta akwụkwọ ọ iji gụpụta school. You are joking. Na ọ bụ gịnị? Ihe gosiri akara iji gụpụta akwụkwọ. This man! Gịnị bụ weather n'asụsụ Igbo? Ịma weather kịta bịa dịka mmiri achị izu nọkọtakwa anwụ achaba. Gịnị bụ weather n'asụsụ Igbo? This man! Weather bụ ụbọchị weather bụ oke ụwa mgbe weather bụ otu ụbọchị si wee dị. Woman, does that what be juju be that? Come on, my shop. Get my shop. When they want you. This man. Let me say talk rubbish. Weather n'asụsụ Igbo bụ ihu igwe. Ihu igwe. Certificate. Ọgwa m jụrụ certificate. Esi na nkọwa ka m na-akọwa. Ị mara ya ngwazi ya gị. Certificate n'asụsụ Igbo bụ asambodo. Ekwudekwa m ya. Ọkwa ịmarụ gị akịta? Amarugo m ya. Ndewo. Make sure you don't come late. Gbanwee ya n'asụsụ Igbo. Achọrọ ka ị ghara ịbịa n'azụ oge. 70 years old man. No matter what. Chelu. A ga-ajụcha unu ncha. Ngwa gee ntị ka akụzie ya ka ịmụta ya. Nke mbụ a sị gịnị bụ accurate? Accurate n'asụsụ Igbo bụ ihe a na-akpọ kpọmkwem. Make sure you don't come late n'asụsụ Igbo bụ gbaa mbọ fụ na ịbịara n'azụ oge. Odo anya? Okay, o doro anya kịta. Ịma na ime ịnọbụ nso mana nwetachara ya. Eziokwu. Gịnị bụ bed iji alalụ ụra n'ụlọ? Gịnị bụ bed n'asụsụ Igbo? Akwa ndina. Akwa ndina. Kedu ihe bụ stadium n'asụsụ Igbo? Photo. Ebe a na-aga egwuregwu. Gịnị bụ ambition n'asụsụ Igbo? Ihe ibu n'uche. Ihe ibu n'uche. Ihe mee bụ na ị nwetachara ya mana m ga-enye gị ego maka ịnọ nso. Nke mbụ bụ gịnị? Stadium n'asụsụ Igbo. Gekwa ntị ịmara ya mụta ya. Stadium n'asụsụ Igbo ka a na-akpọ
ama egwuregwu ịmụta gị kịta ambition bụ ebumnobi mana mana ese ihe ibu n'uche mana na anyị nọ nso nwanne Subaku Igbo ọnụ Subaku Igbo Yoruba Subaku Igbo nwanne